Nnọọ na wara YouTube m. Nnọọ gị ọma na-ege m ntị. Kedu ka ị mere? Kedu ka eke si anya? Kedụkwanụ ka mbazụ si egwu ji? Eji m n'aka na ọ na-aga nke ọma. Ma ọ na ọ naghị aga nke ọma, nwee ndidi na ọ bụ nwa mgbe nta. Ya bụ ihe dị ọkụ ga-ajụ oyi. Afa m bụ Ọmalịcha Ada Igbo. Isiokwu anyị tata, m ga-egosi gị ka m si edese ihe ndị dịgasị n'usekwu anyị ọcha, ka m si ahazi ya. Ịghọtara? I nee anya, fụ na ihe niile dị n'usekwu a dị iche na nke a na-eji n'usekwu ugbu a nụnwa, ọbụladị efere ha, ogbo ha, iko mmiri ha, nakwazi ihe ndị ọzọ dịgasị iche iche. Ya sonyere m ka m nwee ike gosi gị ka m si edesi ya ọcha, ka m si ahazi ya n'ime usekwu anyị. Ịghọtara? Ịghọtara? Sonye m ka anyị ike gaa mee ya. Nke mbụ bụ ile anya na efere nke a kịta anụnwa, ifu na o nwee ihe dị iche na ya na nke ọzọ. Ihe bụ ebe m na-emetụ aka ugbu a, ihe mere ya bụ mmiri. Efere a bụ ọba. Ọba anwa, ihe bụ ọba bụ osisi. Ọ ya mere ọ bụ na itinyete ya aka n'ime mmiri, ọ chagharịa ma nwee apụ ọzọ. Ịghọtara? Ya bụ mbọsị ọzọ m nwere ike igosi gị ka esi osisi ọba na ka esi egwute ọba wee na-ebe ọba, ka o nwee ike wee ghọọ ihe ndị a dịgasị iche iche. N'anya ugbu a, ifu na ihe niile dị ebe a bụchasị osisi atụrụ atụ. Ha dị iche na nke anyị na-eji ugbu a na usekwu anyị ugbu a. Soro m ka ị nwee ike were anya gị wee gbaa nkiri. Dịka m si kwuo na mbụ, akọwara m na mmiri na-emebi ọba anwa. I nee anya ugbu a, ifu nke mmiri mebi ya bụ ebe ọzọ anyị ga-ebuse ya bụ ịgba ya n'anwụ. Ị ga-agbarịrị ya n'anwụ ka o nwee ike kpọọ tupu idesi ebe o kwesịrị ịdị. Ịghọta? Ndị nke a bụkwa ihe ndị ọzọ m sagasịrị, m gbakwara na anwụ, ma ite ma ikwe, otu ihe ndị ọzọ. Dịka otu awa gachara, i nee anya ugbu a, ifu na agwa ya agbanweela, ya ọ ghọọla ọba. Ihe dịara mma ugbu a kịta bụ ịtụgharịwa ya ka o nwee ike kpọkwa, ka anwụ nwee ike bakwa ya ma ime ọfụma. Ịghọta? Ka ọ ghara iko ebu maọbụ gbaa ụtụ. Ịghọta? Nke anọ a bụ oge ọ kpọchagoro ọfụma, ihe dịka awa na-abụ. Ifuna na ọ kpọọla ọfụma ọfụma. Ihe dịziara m ugbu a bụ iwere ya wee tinye ebe o kwesịrị ije. I nee anya ugbu a, ifu na dịka ọ na-anọ n'anwụ ka agwa ya na-agbanwe. Daalụ maka isonyere m n'ihe onyonyo anụ a. Ana m atụ anya na ị ga-esokwa m n'ihe onyonyo ndị ọzọ na-abịanụ. Ka emesịanụ.